changes since I was born. Now I am old. I have never ceased the Lord's changes. Brother, have you seen it? No, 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 no. Since I was born, I have never ceased the Lord's changes. Since I was born, now I am old. I have never ceased the Lord's changes. Brother, have you seen it? No, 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 no. Since I was born, I have never ceased the Lord's changes. Since I was born, now I am getting old. I have never ceased the Lord's changes. Brother, have you seen it? No, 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 no. Since I was born, I have never ceased the Lord's changes. Ụmụ ibe, ndị ndozi ọdịnala Igbo bụ ndị nsọ ala Igbo, ana m ekene ụnụ. Ọnwa nnụnụ nwoke nọ nso na-ekene ụnụ. Anyị si ka udo dịrị n'ụbọchị nke taata. Anyị nwa bụ ndị ndozi ọdịnala Igbo bụ ndị nsọ ala Igbo, ndị bịaranụ wee sị na Igbo ga-apụkwa ndụ ọzọ, ndị bịaranụ sị na Igbo ga-adịkwa ka ọ dị na mbụ. Ọ bụrụ na ịma ihe a na-akpọ sayensị and teknọlọji, ị ga-ama na ihe ha wetara bụ ihe mebiri emebi. Moto ị na-afụ afụ bụ condemn iron. Moto Bentley bụ condemn iron, condemn pan, condemn iron. Injin moto bụ condemn iron, condemn iron. Fuel ị na-afụ bụ petrol, condemn crude oil, crude oil. That is what you see as a fuel. So afterlife, you are looking for afterlife. Afterlife is here within you. You got to go. In a afterlife, motor ahụ ị na-afụ is afterlife. Because na ọ nwụrụ anwụ, that is the material nwụrụ anwụ, dead material. Ọ ya ka e wekiri up tinye into motor. If you don't know what is afterlife, ana m agwa gị what is afterlife now. Common sense is not common. Telephone ị na-afụ, telephone iji n'aka is afterlife. Because all the life, come on again life. A sị gị let me go life. Ị na-aga, that means something that is present. But ihe niile eji were telephone a from A to Z do condemn material. It's as simple as ABCD. You got to go. So ihe anyị na-ebute ebe a bụ uche ka anyị na-ebunye ụnụ here. Ebe a uche ka anyị na-ebunye, anyị anaghị akọtu. Ọ kwefuru ihe anyị na-eme taa. Ihe a bụ ihe a gbara n'ama gbuo n'amụma. Na ka ndị Igbo si ịma ihe mere ihe ọjọọ dị wee dị n'ala Igbo. Aga m eru mana ebe anyị na-eje wụ na media, ihe media na-eme n'Afrịka na ihe intention ha ji eme ya. Kịta tupu anyị agagodi n'iru, anyị ga-ekenegodo eke na ori na afọ na nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede. Anyị si na udo ga-adịrị ndị chọrọ udo. Na egbebere ugo bere nke si ibe ya ebe na nkụkwa ya. Ka ọ dịrị nwoke mma, dịkwara nwaanyị mma. Ogbenye biri, ọgaranya biri, nwoke biri, nwaanyị biri, enu biri, ana biri. Nke onye na-eme ya gazie rie. Ndị Igbo si na anaghị amụ aka ekpe na nka. Anaghị eme ya eme. Ị na-akọ ugbo ka ị wee rie nri, ọkwa eziokwu? Kedu ihe ị na-eme? Ị na-ewere mkpụrụ osisi ma ọ bụ ji ma ọ bụ ọka ma ọ bụ ube wee tinye ya n'ime anị, opupụte nri i wee rie, ọkwa eziokwu? Nsogbu adị. Ihe m ji wee kwuo okwu ọrụ ugbo anụnwa bụ na Igbo na-arụ ọrụ ugbo. Anambra na Imo bụ ụmụnne,
unu m ekele n'udo dịrị unu dịkwara m sọsọ ihe nwere n'ala Igbo bụ Anambra na Imo. Anambra na Imo bụ Igbo and Obiafara. Anambra bụ Obiafara, Imo bụ Igbo. Nyanwa iji wee nwee ama Igbo n'Imo, nwee Obiafara na Anambra. Anambra na Imo, ihe na-agwa unu ihe bụ astrology, ọ bụrụ okwu ụmụazị. Ọ bụrụ about maka freedom or no freedom. Here yeah, freedom of the mind ka na-ekwu maka ya. Natural way of life, the cycle of the movement, celestial movement. So Anambra na Imo bụ ụmụnne maka ndị na-achọ state creation. Ịghọtago nke a political talk, ọ bụrụ ihe anyị bere ebe afọ. Ụmụ ibe, ka esi ekpere chi n'ụwa dị ezigbo mkpa. Ka esi ekpere chi dị ezigbo mkpa maka na ọ ka esi eme ya n'ụwa ka esi eme ya n'eluigwe. Kedu ihe mere mgbe ahụ unu pere mpe unu na-anụ Amadioha all of a sudden Amadioha disappear? Gịnị mere? Ọ ihe anyị bere ebe eme. E nwere ihe anyị bere ebe, ọ bụrụ onye ọcha na-eme ụdị ihe anyị na-eme kịta, maka efebe gị ka Chukwu, maka ndị ojii eburu gị kpọọ na ya dị ha na-efe ka Chukwu. Yes, ihe niile ndị niile na-ekwu maka Igbo today, mgbe anyị pụtara onweghị onye na-ekwu maka Igbo na Facebook. Everybody nọ na Biafra ka a na-akọ Biafra. Today now ndị mmadụ can proudly kwuo maka Igbo na Facebook openly and defend it. Before anyị abịa here, enweghị ndị na-ekwu maka ọdịnala Igbo. Today ndị mmadụ is proud na-eme ọdịnala Igbo with happiness. You gotta go, they proud to say who they are and the freedom of worship. We give them the birthright, but ha amaghị. You gotta go. Nke ọzọ dịkwa ka ibe ya bụrụ na ihe anyị na-ekwu, ihe ọ bụla anyị na-agwa ụnụ ebe a nwanne, ndị be anyị furu efu. Ihe anyị na-agwa ụnụ ebe a nwere ike since a mụrụ gị nụbeghị ya before. Since a mụrụ gị nụbeghị na Imo bụ Igbo, Anambra bụ Obiafara, isi ịnụbeghị ya before. Ịnụbeghị and ị gaghị asị enwunyu anya. Ọ first time ị na-anụ ya bụ ihe a. Anambra na Imo bụ ụmụnne, unu m ekele n'udo dịrị gị dịkwara m. Ihe a na-ekwu is about extraction and purify because material eji m mbido wee gwa unu na moto unu fụrụ a na-anya all raw material ka ọ bụ. Raw material bụ ihe nwụrụ anwụ, dead something that is dead, but this car is moving. Egwu na-akpọ n'ime air condition na eku, ọkụ dị n'ime the motor. We resurrect the dead material. That is what you see as plane, telephone, television. Nwanne, this is intellect. Ọ bụrụ about sense. There is senses and there is intellect. That's why we take computer. O nwere ebe a na-ede intel, a na-ede intel na the computer. Intel ahụ nwere ihe o mean, ede intel ahụ. So intel and senses, they are not the same. You play on senses, because this thing na intel is about development of the mind. Ị gaghị aghọtanwu ihe a na-ekwu unless ma your mind dey develop go up to standard. Ịghọtago? Ndị Igbo nwere ihe na-akpọ dibịa. Ihe a ji wee nwekwe dibịa is to prove about existence of Amadioha. Ịghọta? Every culture nwere ihe, mana ọ bụrụ my own duty now to tell you gwa gị ihe other cultures na-akpọ ya or western world or whatever. Everybody nwere ya. Now ihe anyị ji wee nwee dibia now to prove to our people that na a dead material can be transformed into afterlife, because unchere afterlife bụ mgbe ị nwụrụ anwụ or ever afterlife. Otu ihe dị ndụ mgbe ahụ a mụrụ gị amụ ọgwụ ọnwụ ka ị nwụrụ, because every end
is a beginning of a new one, because mgbe sperm pụtara gaa na ihe nwaanyị banye, ọ nwụọ obidokwe n'isi, amụọ gị ịnwụọ ibidokwe n'isi, ịghọtago. So every end is a new beginning. Now ndị be anyị amara about ụwa, ha mara mmadụ agaghị asịrị onwe ya asị, ịghọtago. Anyị asịzi na asị anyị amara about life, and the consequence of anyị amaghị about life anụnwa ọ ya na-eri m, that is na-eriga Africa ka nri, origa Africa completely, ịghọtago. And this thing na-eriga Africa into existence about life, because you have to know nwanne, there is no how. Ihe ọ sọkwara anyị kwuo today, we can never get you out of your own mess. Is the mind inside you. Ihe niile anyị na-agwa gị is to structure the mind inside you to wake up. Only when the mind inside you wake up, you begin to understand what we said. You got to mind na-eto eto, otu esi akọ nri, otu a ka ị na-esi akọ uche. Ka m gwa gị for example, m na-eji agwa ndị otu anyị, don't follow any other thing. That is why ndị ụka ji wee sị gị na Bible, don't add, don't remove. Ọ bụrụ na ha ama ha na ị nwere ike iremove ma add, ma ihe ha ji wee kwuo ya. Mgbe ị na-aga school, ị na-aga akwụkwọ, teacher na-akụzi ihe ọ na-ede note na class, ọnwụ na uche ga-adịghị na ihe ahụ teacher na-ekwu, eme test ị ga-ada ka ị ga-pass. Eme test ị ga-ada 1 minute. Ụmụ ibe, dịka anyị si wee na-ekwu na ọ bụ nkụzi ka anyị nọ, ihe anyị na-eme bụ nkụzi, ndị nsọ ala bụ ndị nkụzi. Ihe anyị bịara ka anyị kpọrọ ụnụ, anyị ji tọọchị, anyị ji projektọ. Tọọchị ka a na-agba n'ụwa, bụ tọọchị ka a na-agba n'ụwa. Nwanne hapụkwa akụkọ, tọọchị ka anya ahụ ịfụrụ ebe ahụ tọọchị ka ewedata, bikos ọ bụrụ na iwe ọcha dị projektọ ahụ na-agba n'ahụ aja, ọgwọ nwere njin nọ ebe ahụ na-agba n'ahụ aja ahụ. Ọkwọ nwere tọọchị ahụ iji n'aka, enwere batrị nọ n'ebe ahụ, tọọchị ahụ na-agba. So ndị nsọ ala bụ tọọchị ka anyị na-agba dị tọọchị ka ndị mmadụ na-afụ ụzọ. So dịka anyị si wee na-ekwu, ihe anyị bịara ebe a ime bụ only one thing, because ndị mmadụ chekwa na otu a nwatakịrị dị. Ihe ndị Igbo ji wee sị gị na anaghị amụ aka ekpe na nka bụ na uche mmadụ na-eto eto. Otu anụ nwa anyị nọ kịta, uche anyị eto one, ọkụchigo. Enwe ihe ọ bụla anyị chọrọ ime now, ihe anyị dịkwa were the seed, anyị were the seed of the same thing, because nke ahụ iji ụkwụrụ, a sị na ọkwụrụ na-akarụ akarụ, ọkwụrụ ahụ akarụgo, yotago. So anyị were mkpụrụ ọkwụrụ ahụ, anyị akụọ ya ọzọ, opuo, anyị adiretizie dị ọkwụrụ ọfụ ahụ ebe anyị chọrọ. Ihe niile unu na-eme na we are just wasting your time. Nna nwe nke eziokwu, because m chere ihe aka anyị bịara, that is not why we are here. Ihe ahụ unu na-eme ọ bụrụ ihe anyị bịara ebe anyị. Ịghọtago? Ozi ọma anụnwa anyị na-eziwu ndị uche ha gbagote egoro small, ịghọtara, dị na anyị ewere ha wee na-arụ ọrụ anyị na-arụ. Ọrụ anyị bụ ka anyị kọọ mkpụrụ ọfụ. Ihe niile ị na-afụ na n'ụwa mgbe work, ọkwụrụ karụrụ akarụ. Nna agwụ na ihu chere ọkwụrụ karụrụ akarụ, because you focus on yourself and your selfishness because of 5 senses. The society is the game. Society, Igbo society ka anyị na-ekwu maka ya, ọ bụrụ about 1 person or 2 persons. The society of Igbo, o nwere names and representative. You can never talk about Oji, no, because Oji nwere ihe nọ before Oji and enwere ihe nọ after Oji.
So you cannot single-handed orgy out and say orgy. No, same as ịgọ mmụọ, because o nwere ihe nọ, these things are scientific method. Ọwụ na ị try ya na car moto, it works. Anyị try ya na refrigerator, because science is intellect. Ọ bụrụ sense. Science is intellect, ọ bụrụ sense. That's why Africa with the whole money, they never be able to develop something this strong. The reason why eji etinye media na Africa na ka m na-agwa unu ya, just na-agekwe ihe m na-ekwu until we get there. The reason why eji etinye media na Africa m na-agwa gị now, this mind ị na-afụ maka ya, o nwere ihe a na-akpọ intellect and senses na mind. If your mind develop enough to be human, mmadụ wee bụrụ mmadụ, ọ bụrụ mmadụ, then this ama ga-abịa, ama bịa n'ime gị, that is ascension. Ime gị ascend, then you begin to reflect that the idea into the society. That is why ndị Igbo ji wee create different kind of society, which most of you now, ndị mmadụ nsọmọsị na osu a ga-aband ya aband, because ndị awa atụrụ, they have no common sense. I quote me right, they have no common sense, because ọ bụrụ na everything about Igbo is about science and technology. Kedu ihe iji wee single out one name of osu? Ọ bụrụ na ọ bụghị nwa bekee chọrọ i destroy gị, because ị nwere uche. Nwa bekee knows agaghị m ekwu ihe otu pụtara ebe a, because why? Ọ dịghị allow. Ịghọtago? Ọwụ public something. Now, ọwụ na nwa bekee targetịrị arụsị, mụnwa na onwe m adịrọ m kia about ndị na-ekwu a na-ebute arụsị ma ọ debe arụsị. That is not the game, because ihe awụ akụkọ ụmụazị, ihe awụ religious people. Ịghọtara? Ihe a na-ekwu okwu ya ebe a bụ mind transmutation, is changing of something into something. Ọ ihe anyị na-ekwu maka ya na-ekwu okwu ụmụazị. Now, asị gị na arụsị bụ evil, okwu ụmụazị. Ịghọtara? Because there is no evil apart from you. Okwu ndị okenye. Okwu ndị gbogoro agbagote, there is no evil unless you are evil. Because if we justify, kedu ihe iji wee rie oke, kedu ihe iji wee rie ngwere, kedu ihe iji wee rie ewu, kedu ihe iji wee rie ọkụkọ, that means if you kill other person to kill, then you are evil as well. So no. So ihe a na-achọ ikwu maka ya bụ na they are telling you how things work. Now, ngị nwa iwu mmadụ, there are certain degree, because ị nweghị limit of acquire knowledge. Nwere ike ime acquire, there is no limit. But based on numbers, anyị nyere number, we give numbers. These numbers, they are all symbols, both to nsibidi, both to Latin alphabet, from A to Z, bụ numbers. Ha niile wụ symbol. Now these symbols, maka ndị na-etobeghị, ndị na-edevelopbeghị, a na-use this letter alphabet to code their spirit ka ha nwee ike ime elevate. But one thing ndị Igbo ji wee nwee ihe a na-akpọ omeji na achara bụ na once ị bịa na classroom emesịa ihe ruo mbọsị exam, ọwụ na ị gaghị aga gụkwa datin, or ị naghị aga na class every day by day na-ede note, because a na-enwe note a na-ede every day by day na class. That is programming the spirit for the exam that will come. So ọwụ na ị progucha mjada spirit mbọsị exam ahụ, ichetebe that thing, because all memory, you are putting a memory inside the person. So mbọsị exam, the person ga-edezi that ihe ahụ ịkụzirie as exam, ọ pass ya ọ beme masters based on that thing of study. You got to go based on the same thing of study, ọ mee masters, ọ bịa graduate, ọ not develop nation. All those period eji eme that thing, enwetego akara aka the child, and the child go prove what akara aka ya. From that place, the country will begin to invest in that idea of the child.
now ihe m na-achọ ịgwa unu afụrụ ka achara ka o si wee soro achara ahụ. ifu ka o si wee soro achara sogodere achara ontiri ọgụsi unu ama na digrii aha na-agụ achara. ọ achara ka ọ bụ omenala na ọdịnala omeji na achara. odi bụ ịtụnye osisi na anị arụrụ eji arụjọ ya odi then ome bụ that is ihe a jiri ebupụta omeji na achara bụ omenala na ọdịnala. so nyanwa mere m ji agwa ndị be anyị the consequence because iweta CD nkwa aga aka ngosi gị ebe ị ga-ada. People never see anything. All of you will fade away and you will fade each will hear. All of you will join in ndozi ọdịnala later because anyị na-afụ ihe unu na-anaghị afụ. Nchọrọ ịma tịkatịka ịmasị atịkatịka ịgo and join because you have no option. Nwere ebe ị na-eje. Ndị isi ojii nọ na Amerịka ha like ihe ndị ọcha mana ha nọ ebe a na-arụ ọrụ nwa bekee na-akwụ ha ụgwọ. Ndị isi ojii juru eju n'Europe na-arụ ọrụ ha like ihe ndị ọcha mana ha nọ ebe a nwa bekee na-akwụ ha ụgwọ. Ịghọtago? So ọ bụghị iwu bụ na ị ga-alike anyị ma anyị ga-alike gị because ọ bụrụ ihe anyị bịara. We came for different message. Our message is pure. Our message is resurrection of the dead soul of the Igbo, the great Igbo. Simple. And the Amadioha remains the foundation of Igbo philosophy. Nothing more, nothing else. So now ọ bụrụ na dịsi omeji na achara a na-ekwu okwu ya na ndị be anyị ga-abịa ị ga-esie ihe anyị na-ekwu ebe a. Once ị gara another place complicate ya with a different thing nwanne that ya agaghị program that your spirit agaghị. Ejere m na example of school mgbe ị na-aga school. Ọwụ na teacher na-copy note ịma ihe ja copy note that long board eju. Gịnị ka ọ na-edere datin na bọọdụ ka bọọdụ ju why? Kedu ihe teacher na-edere datin na bọọdụ ọ ya degide bọọdụ eju why? Ichere maka gịnị? No, because ọ nwere efe. Nwanne ọ bụrụ na ị kọpịghị note eme test ị ga-ada tie ego gị. Because mgbe ị na-akọpị ya ka ị na-akọpị ya na your mind. Ka ị na-akọpị the note ka ị na-akọpị ya na your mind. This is how mind work. Because ị mara about mind engineering. You got that? So ihe anyị gawa ji wọgwa gị na we have ndozi ọdịnala ndị nsọ ala Igbo nwere everything about your mind. The development is you. Our intention is to develop your mind, not our mind because we already have and we are still developing. But ọwụ ngụnwa, that's why don't come here and tell us nonsense. You got that? Ọwụ about nka na ụzụ anyị maka esi arụ nka na ụzụ mara ihe ọ wọtụ. But nka na ụzụ is not your problem because nka na ụzụ bụrụ your problem. Europeans and the Chinas agaghị enwe access to Africa otu asị wee nwee. Iche na money will your problem. Money is not your problem because nna nna gị had no money and they eat belleful, they are healthy, they still had no money. So money abụrụ your problem. Money is good but money is not because you have to get to the certain level before you need your money. Now you need the money, you need the knowledge. First of all, get knowledge, then you have money. You don't put cab before the horse. You can't get a cab before the horse will not move an inch. So how mama? Because they know if they flash this luxury life for you, you will turn vampires within your society. How man na if you are fighting with yourself, you can never develop. Then no. All these are metrics. Now, we might hear the West and Chinese media, Deutsche Welle, VOA, BBC, CNN, channels, Jagan Africa and Press TV. Why? Because the market, a move will go from the West and China to Africa. Ebe nwere largest market today is Africa. And in Africa, enweghị knowledge that rules the continent. So they have to come as empire to protect their own interests. You don't blame them because that is how life works. That is why in Africa it's difficult to talk about independence because you is powerful enough to protect the interests of the capitalist movement on earth.
you got to. Capitalist movement nwere so much interest in Africa because ha nwere so much investment in Africa. Amagha m na ọmakwa ịghọtago because of na ndị be anyị adịghị developed enough, they are not educated, they are not knowledgeable. So ha amagha na ihe na-achị ụwa bụ ndị agha those capitalist movement then created these boundaries because this ihe abụghị ihe nna gị create knowledge. All na ihe angry on knowledge of your ancestors, ị gaghị anọ na pity ịnọ today, ị gaghị fall the victim fall today. The only way, because unu chekwa na anyị bịa jos na-akọ nonsense ebe a nwanne, the highest thing ga-emere gị n'ụwa pụtara bụ ihe anyị na-ekwu. Anyị need anything from this generation, we only need the seed, that's your sperm, period. Then we generate a new mind with that seed. Your own nwanne ị karugo ka ọ kwụrụ, because you know how the danger of unstable mind, you don't know the danger. Ihe niile na-afụ na-eme n'Africa today, nna nwanne, how do we buy weapons from those people? Isi na ha bịa colonize Africa, they colonize us, they took everything we have. You still spend the little one you have to buy weapons from them. nke obere fọrọ afọ. This na nwere ihe mmadụ na-eme ọ na-ekwu. That's why I don't listen to this nonsense. I don't listen to your cry because o make no sense. Isi na somebody bịara because you cannot count yourself out. You cannot blame the leaders. You don't blame them because football bụ unu niile, you will still do the same thing or worst if you get there. I'm telling you the fact because I know you when you were in the womb. I know you before you were even formed. I know you. Football bụ gị na ha asị na ọ dị ka ọ dị bọsọ ọ dị ka ọ dị ego. Resistance is just life of onye nkịtị. Life of onye nkịtị. Mgbe sperm na-emove from man body to woman body, ekwefuru ka ọ na-aga, ọ dị proud moving ahead without ọ chọghị ịma ihe ọ ga-afụ n'ụzọ. He move. Conquest is natural. It's natural. Ihe na-adịghị natural, cowardice is not natural. Coward is not natural. O wee fed heart. Ị chọrọ akụ na ụba, oke ọchịchọ. That is cowardice. Oke ọchịchọ butere coward. You got to go ahead na agwa gị. So now all these people na-aga Africa imepe media na Africa. Media will the first step in modern day conquest. All media will first because ha bịa ha were those ha na-afụsị those your people na Facebook, they know them, ha ma ndị dị famous, they know people ndị mmadụ like, they will contract them as media, as they wanna sponsor cultures. In Africa today, most of Western media sponsor cultures. Kwụrụma, kedu ka o si dị ka nwa bekee wetere gị church, wetere gị ụmụ ihe westerners ga-abịa na finance your culture? Isi otu kwere unu. So all no culture na-rule the world, culture rules the world. Kedu isi ka nwa bekee ga-esi finance gị your own culture ka ọ bịa rule onye nwa? So ịmaha na enwere something dị behind it. All of a sudden BBC Igbo, BBC Hausa, BBC Yoruba, BBC TV, BBC Efik, BBC Ijo, VOA everywhere, Press TV everywhere. How come? Because they are coming. Ha na-abịa. The problem bụ na anyị adịghị capable of protecting their interests. So ha nwa chọrọ iji aka ha, they want to run because before you have a business, enwe ya na-akpọ consumer plan. Ha na-create go the consumer plan for the market. They will bring market, and ha ga-eji ego ha wekọrọ your land. They will give you loans, and after you werecha the loan, ịnakọrọcha the loans, mgbe a na-ewere the loan, enwerecha agreement a na sign.
you got to go. There is agreement on those loans. So ndị a nọ n'ọkwa today ha likere gị, ha ga-eji yo anị gị niile nwere loans. So mgbe those people ga-abịazi iwere anị ha, ị gaghị eme nwe anything because assign go gị off. Ọkwa the same thing Lugard mere with Goldie Royal Niger Company. Imenwuru anything, enwere ihe imenwuru. So ọkwa na ha mekwe ya today, nwekwe ihe ị ga-emekwa echi, and they will do it. Ha ga-eme enwere ike iche na Kalaba ka bụ nke gị. Na-ekwe dịsi ihe a na-akpọ ka ebe a na-akpọ ebe aha na saịdị mba mmiri aha nke aha Bakassi n'anya unu niile. Na onye ọbụla mere nwere anwa mee argument ebe a nonsense argument, njide gị were m dịte mmapịa gị anya. Ọkwa n'anya unu ka dịsi ka ha na-akpọ ya Bakassi, assign Bakassi off. Ọkwa n'anya gị today na how far Bakassi story nke aha anyụọ ka ọkụ. All this ego ni na eboro na Saudi Arabia na eboro ego. Unu ama ego unu nji Saudi Arabia n'ụgwọ. Unu ama ego unu nji China n'ụgwọ. Unu ama ego unu nji IMF n'ụgwọ. Ọ mmadụ ga-akwụ dị ego. Enwe ihe eji wee biri ego aha ebiri. Enwere ihe eji wee biri. Or something o nwere ihe edere na akwụkwọ. Ọwụ na n'igwe. Mba, ọ na ka edere something na ebiri ego with ihe dị na with ihe dị otu. Simple as ABCD. So enwere ihe anyị ga-eme, anyị na-eme odo oge anya na ndị awụrụ mmadụ. They are no human being. Nwanne ebe ị nọ n'ụwa anụnwa ị nọ, there is mind and there is sense. Those with mind rule those with sense. That is why you also kwuo every government of this world understand this thing now. Ha ghọtara ya, and ha mana this guy is telling these people only way to savior, this their own savior bụ ihe this guy na-agwa ha, and they know, all of them they know because ha mana you are not human being, you cannot understand this guy. You got to ndị ụwa na-achị ụwa, ihe ha mere ha ji achị ụwa bụ na ha nwere akọ na uche. Focus on what sorry ihe na-afụ anya. Ndị na America is ruling, Israel is ruling, China is ruling, Arabs are ruling, Africa ọ na-erule no. So ha kpọọ gị enwe iwebe iwe. Anyị nwere oil, anyị nwere gold, anyị nwere diamond. Ha sizi anyị na you have this thing and you cannot prove anything, and you want me to include you into human family. Westerners nwere trillions upon trillions of dollars, pounds investment in Africa. We cannot prove anything. Ọ dịghị ka these people nwere ike ịhapụ this investment in our hand. No. Obodo ahụ na-akpọ Nigeria, o nweghị mgbe unu chere na this man dị 70 years na amaghị ede afọ ya na-achị unu. If you think like that, isi adịrọ gị mma. Ọ bụrụ na ị chere na that man nọ ebe ahụ dị 70 something or 80 something years na amaghị ede afọ ya na onye nwa ụdị onye isi ọchịchị obodo ahụ, amara m na isi adịrọ gị mma. Ị nidiri paracetamol, ị nidiri ọgwụ ị ga-aṅụ, isi dị gị mma. So ife that man na-achị, ijego mba mmiri ebe a rụrụ oil company. Ọ bụrụ na ị gabeghị die, gaa ebe a rụrụ oil company, gaa na Lagos ebe a na-arụ Eco Atlantic, or ị ga ebe ndị West nwere investment, or ị gaa na Abuja, you see the money. You see the money. So ọ dịghị ka these people ọ ga-ahapụ management of these things? No. That's why they create BBC Africa, BBC this, BBC that, because they want to be in control of their own business. But you don't know, ịmaha ka gọọmenti si arụ ọrụ. Enwere 3 levels of government. Enwere hidden government, nwee invisible government, and nwezie visible government. This thing na absolute truth. Go and verify. So your story is not different from any story of the earth. No. Ihe na-afụ asị afụfụ is nothing but change, because it's of the mind. Heaven and hell
is the condition of the mind. So your sufferings are nothing but the condition of your mind, nothing more, nothing else. So the media unu na-afụ bụ ihe a na-akpọ consumer plan, because ha na-abịa iwere dị anị. Ego niile ha ji, they have money. Even though you have material, your material enweghị uru ọ bara gị, because you cannot manage the material. You cannot extract it, you cannot refine it, and you cannot use it. You can only buy, sell and buy from them, because that is only what your mind can sustain. Anyị nwere standard college of education nwere ike develop ụmụazị to that standard of extracting crude oil and even discovering oil, discovering every other thing. Anyị nwere the system. So as long as na ya enweghị the system, their own system will remain. And if their own system remain, that means they have to protect their own interests. And if they have to protect their own interests, that means they have to decide who govern the country. Absolute truth. Absolute truth. Ọnwụ na ịma about politics, ị ga-ama na the riches dictate what happens in the government, the outcome and the income of the government. So ke ndị na-control money flowing in Africa, because money in Africa, we don't develop, we don't produce anything, we only sell gold, diamond and crude oil. Ke ndị na-control the oil dollar, the West. Ke ndị na-control gold dollar, the West. Ke ndị na-control diamonds dollar, the West. That means in this continent, all the West get decide who rules the country. Absolute truth. Absolute truth. So onwere onye ji gị as slave. Nobody is holding you as slave. Life itself, you were born slave, because when you were born, ị naghị ekwu okwu, ị naghị nweghị onye ịma, you don't know anybody. So it's up to you to free yourself from slavery, because you were born slavery. You were born slave. Amụrụ gị ngwọrọ, ị na-aga ije mgbe amụrụ gị. You don't walk. Amụrụ gị ngwọrọ, mgbe amụrụ gị wụ ngwọrọ, ị naghị aga ije. Ọ ya wụ mmanya ngwọ, mmanya ngwọ a na-aṅụ aṅụ. Then mmanya nkwụ bụ ịkwụba gị ọtọ. Mmanya nkwụ bụ ife ụzọ to see. Ịghọta? Because ọ na-amara ihe nne gị na nna gị desara gị. Ịghọta? For to this thing, ọnwụ n'ụnụ ma reason why eji wee sị gị na ị ga-agba odibo. O wee sị gị gba aka agba odibo, ọ sị gị na ọkwa ndị ụka sị gị, let the children come to me that the kingdom of God are prepared for people like them. Ndị ngwọrọ ọ ndị the kingdom of God they prepared for, because as onye fere eze ka eze n'elu, because you are born slave. Amụrụ gị ngwọrọ, ị naghị aga ije mgbe amụrụ gị, ibido gaba ije wabazie anya. Ị maha na mgbe ahụ ị na-agba odibo, mgbe ahụ ị pere mpe amụrụ gị ọfụ odibo ka ị na-agba datin. Iwu na imegidere ụta megide ụta megide, obere oge ịkọwa ngwọrọ, na-egbu igbere na-egbu igbere, igbekata igbere, ịkwụrụ ọtọ, ịkwụkata ọtọ, ijebe ije. So ihe ụnụ na-akpọ slave, ihe ahụ political talk to control ndị nkịtị. Ihe ahụ political talk. Why o ji wee wụrụ na June? Because ihe anyị na-ekwu higher knowledge of the higher mind. Ịma ihe mere American people ji wee free on the June wụ 4th month. Why freedom of slavery is on the 4th month celebration? Why? Because you don't understand astrological method of world system. Nwanne ebe ị nọ astrology ka a na-eme here. Period. Nothing more, nothing else. And there are only people who understand the astrology will rule the world. As above, so below. As above, so below. So nwanne naba n'ụlọ, don't waste your time. You are wasting your time. You are wasting your time. Ndozi ọdịnala nsọ ala Igbo ka anyị ji aka, anyị ji eke achara. Ọsọ godi gị were mma na-egbu n'aka, enweghị m ike hapụ dị achara aka, never leave it. I will never leave the achara.
because all the whole media is a distraction. Nwatakịrị na-aga akwụkwọ, mma ya sị na nwa dị distracted, ọ ga-egosi na nwa ha agaghị ama akwụkwọ. All those things ị na-afụ na Facebook, all those talk Igbo this, Igbo si ebe a nka, all those things wụ mosquito. Ị na-alahụ ụra ha na-eme ihe a na-eme gị datin ka ị ghara ịconcentrate. Ọnwụnwa bụ datin. Ndị Igbo na-agba mgba. Ndị Igbo ma bụ na ọnwụnwa dị bụ adị, ha ji agba mgba. Mgbe ahụ ha na-agbawa ọnwụnwa, ihe mbọ symbolize ọnwụnwa. So ọ bụrụ na ị maka ụwa si akpa agwa, nwanne ị gaghị ahụ victim. Isolate yourself from these 5 senses. Nna gị nyere gị ọjị. Ọjị ahụ bụ nnukwu symbol of the life you live. Ọjị bụ nnukwute symbol for the life you live. Our next programs, anyị ga-ebidozi, anyị chọọ ha na ibidozi our program, we must pray with Amadioha. Because all these things can eme our people ha na-agakwa towards mana otu anyị si eme ọ dị ha ka ya abụrụ ha egwuregwu. Anyị menere ha anyị na-ekwu. We mean what we said. Mgbe ị na-aga na class, a na-ede note, a na-akọpị note. Those prayers ị na-afụ note ka a na-akọpị, nothing else. Ikpe ihe ahụ note ka ị na-akọpị. That is why you repeat the prayers always, every day. That is not simple. You copy in a note. That's why it never work, because ịmara ihe ị na-eme. That's why ọ naghị work, because ịmara ihe ị na-eme. Ịgba ha onye ị na-akpọ mmadụ na-ekwugheri ka onye kọrọ onye ihe sọrọ onye ọ na-akọgheri si na-ekpe ekpere. Ihe sọrọ onye ọkọ nwanne ọ bụ ihe sọrọ gị ka ihe akọ. You are giving your spirit nonsense. Then your spirit will react nonsense and give you back nonsense. Don't give your spirit nonsense. Onye ọbụla bụ onye ndozi ọdịnala bụ onye nsọ ala. Don't absorb useless information. Number 1, asịrị. Chara asịrị. Number 2, contradictory information. Be very careful. Contradictory information, be very very careful. Ọ dị ka mgbe ị na-aga ị na-exam, asị gị na 1 plus 1 bụ 2, iru ebe nke ọzọ mmadụ na-asị gị na 1 plus 1 bụ 5, ị na-consider ya. Iruzie ije na ya na-akpọ driving license school, ọkwa nke ndị Nigeria ama m na Western world driving license school. Ịghọtaga? O nwere ka ha si ajụ mmadụ ajụjụ ebe ahụ, ha bịa ha jụọ gị the same thing, just chọọ ya mma small, ọ dị ka gasị no difference. Asịzie gị ọ bụrụ na ifili enwere ike jụọ gị nke mbụ sị gị Ifeanyị na Okeke onwe ebe ha na-eje, asị gị na A yes, B no. Ifeanyị na Okafọ họpụta gị ebe ha na-eje, ọ sị gị B 1 nke a AC. Ọ bezie na anị asị gị na ọ bụrụ na ha na-abụghị ofu ngide si na ọ bụrụ na ha na-abụghị ofu, o nwere ike ha na-abụrụ ofu, ị gaghị ama na ha na-abụghị ofu, ọ ma na ha na-abụghị ofu. Mana ọ bụrụ na ị dị ume ruru gị anị, anya ruru gị anị, ị ga-afụ the differences. Mana ọ bụrụ na anya ruru gị anị, ị gaghị afụ the differences. Ịghọtago? Ndị Igbo ji wee sị gị na ọ bụ ụkwụ ka eji achọ ihe dara na mmiri, maka na ụkwụ bụ footstep of your ancestors, those who have come before you. So onye ihe anyị na-emewo nsọ ala Igbo, o wee package, complete package. Anyị bidoro n'isi isi ala na-ekwu maka Amadioha na Njọkụ na ndị ọzọ dịgasị iche iche, ma osu ma ohu ma ume, ha niile ihe ọ dị in number is 33 in numbers. Then after this 33, then ị nweta ihe a na-akpọ eri. Then after eri ị nwetazie slavery, iwu ala, because iwu ala bụ ebe ha ka slavery bido. Ọ ji wee sị gị ofu bụ na ofu onye lost.
so this is how these things goes. Ihe anyị na-ekwu our program, anyị anaghị akọ nonsense. Nwanne ihe abụrụ onye nọkọta gị na Facebook ọ na-akọ rubbish. No, we came nwanne anyị si n'ime mmụọ pụta. Ihe anyị na-agwa bụ ihe si na mmụọ wee pụta. This is reinventing of Igbo system. Ihe anyị neediri ụmụazị amụrụ ọfụ. We are setting a program. ọnwụ na the because ihe anyị na-ekwu ihe ahụ anyị na-agbasa ozi ọma. Our plan abụghị nke a anaghị ezo ya ezo bụ dissenting. Plant the yam. Anyị ga-plant the ji, then the ji grows with this thing m gwara unu now. They will grow with this information and become human being and become Igbo people. Simple. You got that? So inside this book they will see ha ga-afụ ihe bụ Obiafara and they will put it in place ebe o kwesịrị ịnọ. Because ha ma ihe ọ bụ ndị a na-ekwu today, most of them amara, only few may know. That is why ha ji eme otu ha si eme. Onye chekwana ọ bụ opportunity atụwa ninja, ma ọ bụ onye na Facebook kwuo about Obiafara ndị mmadụ emeria like oche na ya adịgo famous otutu gariba. You got to not knowing na the only thing mere that na-achọghị all because of corrupt. N'ala Igbo enwere ya na-akpa Amadioha bụ ọfọ. Nwere ihe mana ndị amụrụ kịta ama ihe na-akpa ọfọ. Ịghọtago? Ndị Igbo na-akụ n'ọfọ. Every god in Igbo land akụrụ ya n'ọfọ, nwere ihe na-akpa ọfọ. Ịghọtago? So now mgbe ọbụla i were those names chọọ ka ime anything ọ gaghị work. That is why i were ha ebe ọbụla nwere Igbo mee anything ọ ga-efel. Ebe ọbụla nwere Biafra mee anything ọ ga-efel because akụrụ ya na all those things were ọfọ akụrụ akụ. You got to go. The main thing here will Obiafara. You got to, if you has we also kwapụ her from the place, kwapụ her from the position. You got to go. So onye ndị ọbụla mechakwa Igbo meeting, mechi everything 01, not achievement, nothing. Because until the people did the foundation of that Igbo, they will stand. Because that is ihe akụrụ n'ọfọ. And ndị jikwa na Obiafara ha pụtakwana, they will stand because ihe akụrụ n'ọfọ. All the whole ma ihe ha na-akpa arụsị n'ala Igbo, ndị mmadụ na-deceive onwe ha na-akọghị ihe na mmadụ na-agbaka moto. All those things dị n'ala Igbo nwanne, ọwụ na ịma ya ihe ha niile pụtara from Amadioha to Abiama 12 numbers akụrụ ya n'ọfọ. Because ihe iji n'aka na na-ekwu okwu eji ọkwa ọfọ ka iji ekwu okwu na telefon ọbara ọfọ n'aka. Ọ bụrụ Nokia to Nokia, ọkwa ihe ha kwuru. Ọgwa ihe ya kwuru na onye a ji ọfọ n'aka. Ọgwa mmadụ sị na eji ọfọ n'aka, ọmụma okwuru ihe. Nwanne ihe iji n'aka wa ọfọ. Mana ịma ha na ọfọ. Ị na-eche mgbe iji eje buru ofu osisi were ụdọ mabụ ya machaa ya were ọbara anụmanụ enwe ihe o mere ghaa ya n'elu. Ha eji ọfọ n'aka. No. All the life. This is life. Eji ọfọ fọrọ efo. Kwa life ka anyị nọ ya then ka ihe na-akọzikwa ka ihe eji wee kpọọ telefon ọfọ because ị nọ life, iji ya nọ life. But ndị be anyị ndị aghọtaghị ya, ndị a nọ nwanne. Ọ bụ ụkwụ a ka ebile ji eje ọmụ ahịa? Ajụjụ ka m na-ajụ. Ọ bụ ụkwụ a ka ebile ji eje ọmụ ahịa? Iche na ụkwụ a ka ebile ji eje ọmụ ahịa? Ụkwụ a mba nwanne m nwa na onwe mere take go my position as onye nsọ ala. Unu na-akọrọ onwe unu mbisia anwụọrọ m onwe m. Ịghọtago? Jetuoro onwe m ike. Isikwana ya tiri na-eme nwanne n'ime imi gị you will cry because all the whole thing ị na-anụ n'ụwa ị nụrụ ma nke ịfụrụ afụ, all of them record in your system. All of them they record in your system. You will cry even in your graveyard. You will cry because you had the opportunity and you miss it. I'm telling you the fact. Because you gaghị asị nọ here or you gaghị asị because of what? Your ego, selfishness. The evil itself was selfishness. All that ego ọ ya ka ya transform moto ahụ na-anya anya. That moto ahụ ifere a na-anya anya ọ bụ ego. Because I say you have to know when to strike and when to retreat. Chee ka isi eku ume n'anya n'afọ gị
ọ ga-asị gị swing high swing low, where do you go? Swing high swing low, pretending to fly. Pretend to fly but you do not fly. na anya n'afọ gị, na-eku ume na anya n'afọ gị, ọ ga-asị gị swing high swing low. That is your strength. Ume gị made up with a gamblers. I begin to sing. You have to know when to strike and when to run away and when to stay. You don't just use your anger because you want to. No, you must use it when necessary because that is your strength. Onya bụ ike gị. Your anger bụ ike gị. If you waste it, then you are powerless. If you waste the anger, then you become powerless. Life and direct. A sị ka create a new mind so that they will begin to develop a new society. Eju si na ị ga-eji ara wee nwee new society. Let me see how you have it with madness. Come for. Let me see. Ịhụnugo ebe ịhụ mmiri esiri n'ọkụ ọ na-agbọ kpụtụkpụtụkpụtụkpụtụ. How can you have dilute na unless ma ịgbanyụrụ data ọkụ? Ọnwụ na ịgbanyụ ha ọkụ aha mmiri ahụ na-asụ asụ agaghị akwụsị. Mmiri siri n'ọkụ ị na-asị mmiri jụọ oyi. How can mmiri jụọ oyi ọnwụ na ịgbanyụ dị ọkụ? Ana m ajụ ka m na-ajụ ụnụ ndị isi ojii. Kedu ka mmiri mmadụ sinyere n'ọkụ ga-esi anyụ? That is ị na-asị mmiri a kwụsị n'ịgbọ kpụtụkpụtụ. How come ha ego ga-esi akwụsị kpụtụkpụtụ? Ọ gaghị akwụsị unless ị gbanyụrụ data ọkụ mmiri ahụ ajụ oyi. Onwezi otu esi eme ya. Otu esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Nsọ ala have come to stay. And Amadioha is the foundation of nsọ ala Igbo. Ọ bụghị mmụọ kwuru ihe. That is those who came before us say it. Ha kwuru ihe. And that is where we stand. Ịghọtago? Njọkụ jikwe ntọọchị. Njọkụ ji tọọchị. Ka anyị na-aga amaghị abịa. We are waiting. Anyị nọ ebe anyị chee. He will come. Ọ ga-agba ụnụ gharị. Ụnụ nwere ike ụnụ na-echewa mmanụ gbara afụ ọnụ. Ofu onye Igbo ma onye Hausa ma onye ọcha gbara afụ ọnụ ga-ebu isi ogologo. Akpọ ya ofu afa. Anụ m na ndị mmadụ na-eburuzi na-akpụzi atụrụ n'ala Igbo na si ọwụ Chukwu gbubere ya ewu. Enwere ndị manyechara Jọọjị kpụchara ihe akpụrụ akpụ manyere ya Jọọjị na-akọgheri. Datin unu na-eme dị onye ga-eri isi unu. Ọ datin ga-erikwa isi gị. Kedu ihe dị njọ ngụ na human being asị gị you as a human living entity you represent evil and good. Clean yourself up and become one of the gods. Kedu benefit ị nwere n'ihe apịrị apị ịdesara ihe apịrị apị than being you onye nsọ ala? What do you gain from igburu ihe apịrị apị ọbara? Kedu ihe ị gain? Kedu ihe ị gain? You will gain as a human being because letters will give you, we will give you letters. Ihe ị na-ede na board na because nkwa ga aka ngosi gị bịara mgbe ị na-aga school ma ọ bụrụ na ị gara atọl. Onye nkụzi na-akụziri gị ihe, onye gị note, nye gị assignment, idesi assignment ya, exam ruo pass ya. So prayer is the same thing. Prayer is the same thing. So only if you are praying useless prayers, say na aga ọjị na-ekwugheri isi ya ihe na-ekwugheri ebe ahụ, your spirit is unstable. Ọ maghị ihe na-akọ because this letters you use is not program. Ọkwụnụ fụrụ ka ha si wee use ụsam ifụrụ sam aha ka ọ dị kwa ka ha si wee hazi isi ya ọfụma. Na-ede sam anya odoge a na-ama ihe a na-eme mana nke nwa na onwe gị you are not there. Akụnyeghị gị n'ọfọ. Na-ede image of onye akụnyere n'ọfọ as the leader. Njọkụ ndị ọcha anya ka akụrụ n'ọfọ, akụrụ njọkụ n'ọfọ. Nwanne ị na-ekpe abụ ọma
Jehova bụ afọ Igbo. Akụrụ Jehova na ọfọ mba. Den kedu ihe na-akọzikwana? Jehova bụ onye na-azụ gị dịka atụrụ. Iruwe dị Jehova asị amaghị m onye bụ nwanne, anaghị m azụ gị amaghị m onye, bikos atụrụ a na-ekwu okwu ya bụ pastọ. Onwe ihe ndị Igbo na-akpọ nwa agaghị ebuzi unu esipo, mbụ isi unu esipo na oru echu na-ewere jere ụmụ azụrụ white. Ịghọtago? So pastọ onye na-achị atụrụ ka ọ bụ. So ndị agha na-eme ihe a na-abụ atụrụ. Ịghọtago? Ha bụ atụrụ normally. Ọ bụghị atụrụ abụghị ihe ọjọọ. Atụrụ mediri onye na-enweghị ihe ọma, onye nkịtị. Ịghọtara? Mana Jehova aha ị na-akpọ pastọ gị na onye agha na-achị atụrụ aha na this man a na-akpọ Jehova akụghị gị n'ọfọ. Akụghị gị n'ọfọ. Ịghọtago? So ọnwụ na Amadioha na-azụ gị ka atụrụ na akụrụ gị n'ọfọ. Mmadụ bụ ịchọga okwu, Amadioha anọnyere gị. Mana Jehova ahụ na-akpọ Jehova Jaire, o mejiri ọdụmọdụ n'olu. Kedu ụdị langweji bụ ihe a? Jehova Jaire. Ọ bụ Igbo ka ị na-asụ ka ọ bụ oyibo? Jehova abụghị Igbo. Then why ji wee tizie Jehova Jaire, o mechiri ọdụmọdụ n'olu? Ka onye gwara gị? Ka onye who told you? Nwanne, why na ha use English that place? Why Jehova? Ajụjụ m bụ why the Jehova? Why na ha use Chineke? Akwa Igbo ka ị ma na Baịbụl aha dị n'Igbo na why the Jehova ka m na-ajụ ebe ọ bụ na ọ dị n'Igbo. Why na ọ bụghị Chukwu o mechiri ọdụmọnụ n'onu, o mechiri ọdụmọnụ Chineke, o mechiri. Why Jehova o mechiri ọdụmọnụ? Why the Elohim? Why you using those names? Why anaghị use Igbo name? Ajụjụ ka m na-ajụ. You see where you get it wrong. You got to go. If you a na-akọwara ndị baị sọnte ha achọghị achị na mmadụ na nwanne onweghị uru ịbara m. Ịghọtago? Ihe m na-achọ, I'm just trying to save you. Ebe a nọ onweghị uru ịba, one single uru ịbaghara m, ma bara m gị uru, onweghị uru ịbara m. So ndị mmadụ adịghị na-akụgịrị akụgịrị. Onye ọbụla ruru gị nso kụọ maka ndozi ọdịnala ma nsọ ala, ezigbo aka ntị. Ọkọ nọnsensị nwanne, I stand with you, ezigbo aka ntị. Ikwuru eru ebe nọ mma akụgịrị aka ntị. Ọ bụrụ na ị ga-etigbu m eburu m okpi. Nna anya ọnwụ na ị ga-etigbu m ị ka m eburu m okpi. Ịghọtago? Isi nna ya dịkwa m agresiv n'isi ebe m akụ gị nkụọ gị nwere ike bifo nweta onwe gị ọkpọ. Nwanne nwe ụdị ọgụ anyị na-anụ mgbe ndị ochie anyị anakwa ha anụ ọgụ ikpe ọmụma n'azụ. Ị na-anya onye a ga-etigbu gị isi n'azụ, ibe ya stọd otu a pịa ọkụọ na igbo agba bifo nweta onwe disapịana, bifo nweta onwe disapịana. Ọfụkwa gị ọzọ imekwa edisentin, bikos ọ bụrụ na imehie ọ bụrụ ụzọ mee gị nsogbu adị. Mgbe ị na-etinye ugboro ịtọ ọfụ anaghị ọzọ, ọfụ anaghị ọgba ọsọ imerie ne. Ọfụ anaghị ọgba ọsọ, ọgwụ onye kago onye aka gị dị mkpa karagogoro kago ọfụ anaghị ọzọ bikos ọma ihe mere ihe nke izi mee nke ịbụọ. Ịghọtago? Igbu onye ezigbo ịba na ezigbo ịba onye ahụ dị mkpa bikos enyeghị ya da chansị. Ọ pụta nke izi ịkụọ ya, ọ pụta ọzọ ịkụọ ya. Ndị mmadụ nwere ike ichere ị ga-etigbu onye ha amaghara ị na-ete eki ọ na-awe. Onye ahụ agaghị agazi ụzọ bụ na aha agabi, ọ gaghị agazi dị ya egere maka ọhịa dị ama ihe amekwa ya ọzọ. Ọ chara gị. Ọ bụrụ na ọma imeghe otu ahụ nwanne, o jide gị n'ụzọ gbuo gị ezigbo ilu bikos ọ ka gị ogologo ka gị ibu, ọ ga-etigbu nwe gị. So you have to stop him from that. Otu akụ ụwa si aga nwanne, na-atụ ụjọ iberibe. Mmadụ kwuru nọnsensị nwanne, ọwụ na m na-eme ha ana ihe mma na ọ dị mma. Mmadụ kwuru nọnsensị bịa ebe ahụ nọ azụ aka, m enye warning first time si ya nwanne kwuru dis nọnsensị pụ ebe o kwurukwu ya again. Ọkpọ mmadụ kpọọ m na fonu, agbanyụọ m ya igwe na ntị because you maha the danger of that thing. Ndị Bible sị gị don't add, don't remove. Why? Na Torah don't add, don't remove. Na Quran don't add, don't remove. You can hardly believe. Ị ka ha mara ihe. Africa ọka ka ebe Africa ka mma n'ụwa. Kedu ebe Africa ka mma n'ụwa? Ọgwa we produce all the whole element eji eme everything n'ụwa. Kedu ebe anyị ka mma? Nowhere. Anyị na-awa nkiri nke anya.
nwanne anya anụ anyị na-awa sidebe na ya dị amamihe anyị were amamihe ga tii n'okpuru bed nwanne jee goro akpati ọfụ mepee ya were amamihe gị tii n'ime ji goro bara onwe gị uru ka anyị fesi godidi si nsọ ala anyị ịghọtago fesi godie ma ka ya ga-emepụta ala anyị mmadụ ịpụta n'ụtụtụ nwanne 7 na-akụ n'ụtụtụ ịnidiri igughe ụzọ igughe ọnụ igughe ụzọ ịnidiri igughe nwanne imegide dis na ọmara gị ahụ you become protective mmụọ ga-ebido protect onwe ya ụmụ na ọ bụghị ya ịmana ndị ụka na-eyuzu dozu adjective wee na-akụ ụnụ ịghọtago because ndị mmadụ aghọta ihe a na-akụ asị gị na evil spirit ga-eme gị ataki evil spirit ga-eme gị ataki na ọgwụkwa na-ekwe na Jizọs evil spirit eme gị ataki nwanne these people or asị gị ancestral spirit ndị a dị aghụghọ ọ bụghị otu a ka destiny si arụ ọrụ ịghọtago ha ma na your mind nwere two opposite which connect to the external world ịghọtago yes ha ma na your mind nwere 4 gods which rules your mind they know these things so ọwụ na that your eternity which agwụga aha that agwụ represent eternity na ọ dịghị strong nwanne all those evil nọ n'ime gị will attack you because they will go and bring a magnet from external world they will bring magnet from outside mana ọwụ na mmụọ gị dị strong enough or one not reject those nonsense ifu ha na nrọ itigbuo ha na nrọ a sị na onye karịrị mmadụ n'ife karịrị na mmụọ itigbuo ha na nrọ ị ga-etigbukwa ha n'ife ndị nsọ ala anaghị eje na fellowship ndị ụka you don't go fellowship ndị ụka ndị a na-eme magic ha na-use magic ha na-use spells don't go there ha na-use spells ejezikwa n'ebe ahụ isikwana ka ije mara amara sef don't go ajekwene a na-ekpere ga-ekpere ti gị aka n'isi isi mba ikwene ekwekwe maka mmụnụ maka ihe mmụnụ ga-ekwu ma ihe mpụ unu ga-ekwu nwanne ekpekwene etighara gị aka n'isi na-agba onye ahụ mere datịrị na-abịa ebe ị nọ mịpụ gbafuo ha sị na ịwa ọgba nje ha sị ịwa ajọ mmụọ si ya ndị ebikwara aka n'isi bikos anyị ma ihe ndị a na-eme ndị akụtuo gị naanị mmụọ gị anwụkwa na biko from that moment ị ga-ebelieve in the possess ịghọtago ihe ahụ to suppress you to believe na the possess so ọ ka mma ka akọ ya n'akụkọ than i believe because ọnwụ na ọkwa nwe ndị sị na if you sin against the Holy Spirit you shall not be forgiven. The Holy Spirit will agwa ha nọ n'ime gị once that thing once you defeat that Holy Spirit nwanne you are gone forever. Ịnago kanai. So all the defeat ihe achọrọ defeat that's why ndị nọ n'ụlọ ụka ya ha ị na-akọ they don't listen because defeat go their Holy Spirit they have defeated. Ndị a na-eji ụka akụrụmaka ụka wayo ndị ahụ nọ under spells they are in soup ofe ọgbọnọ ndị ahụ nọ na soup ofe ọgbọnọ life and direct ndị a need enyemaka they need our help they need our help that's why anyị nọ ebe a na-ekwu maka nsọ ala ka anyị zọpụta ha tọpụta ha na-agbụ ndị si ha na-eme aba ha moto ndị mmadụ enwe accident mmadụ ikwere na ọ na-eme aba moto enwe accident ọnya nwa na-egbusi ndị na-anwụ na village ha e gwara ụmụnna anyị believe datin because ndị ụka anụ gwagwara ya ha suppress go her spirit and the spirit is dead. So ihe ọbụla agwaziri ya okwe n'ọnya ọ bụ evil ọ bụ ọgbanje ndị amakwa ihe bụ ọgbanje they don't know what is ọgbanje they don't know so ọ bụ ọgbanje ọba na moto anwụọ nke a na-eme nke nwa ji wee mee nke ọzọ ji wee mee ụmụnna anyị ekwere ndị nsọ ala abịago mgbe anyị ga-emepe chapel anyị ụlọ ụka anyị na be anyị ndị niile agha nwere nsogbu aha niile ha bịa they will come. Anyị ga-eme our own seminar crusade let them come. Anyị ga-agwa ha datin na-eme ha gwa ha ihe a ga-eme ka datin kwụsị hapụ ihe ndị a na-akọ ndị a na-eri unu ndị riri eri. This Igbo land is based on Amadioha. Here this land is based on Amadioha. Hapụ na ihe unu na-akpọ all those things nonsense unu na-akpọ ọ ya na-eti unu na nsogbu hapụ na ya. Ndị Igbo na-eme akpesi ekpere ha asị ka ọ ree ka anyị siri kwu ise. Ndị Igbo anaghị akpọ afa ihe ọbụla
sọsọ Amadioha ka ha na-akpọ ma ha na-ekpe ekpere. Ha kpesịa ha sị gị ka ọ ree ka anyị siri kwu, ndị otu ya ekwe ise bụ akwa nekwe ise onwezi ihe ọzọ. The ability, this is the binding principle. Ọ bụ ihe anụnwa onye ka sị gị na destiny ọkwa ihe na-afụ ya anyanwụ, nekwa azụ anyanwụ na-eji oji, ụna anaghị afụ ya anya, nekwa ihu anyanwụ. Onye ka sị gị na something raise mgbu raise from the water. Nelekwe ihe raise from the water, nyewa bụ ihe a na-akọ ihe a na-akọ. Nwanne ụwa gbara onwe ya n'anwụ, nwe ihe ọ na-ezo ezo, nwe ihe o zoro ezo, mana ndị be anyị che na because na anyị aghọta ihe a na-akọ, chene nwere ebe something nọ somewhere na-ezogharị. Chukwu a na-ezo ezo, gịnị ka ọ na-ezoro fọ? Nwe ihe na-ezo ezo. Nwanne everything gbara n'anwụ. Anyị ewu ndị nsọ ala Igbo, anyị ga-eme seminar, the largest crusade in Igbo land. We will do that. Ndị ọgbanje, nwanne ọ bụrụ ihe ahụ bụ ọgbanje, bịa na we will tell you. Ndị na-esi na nke nwa na-eme ha evil spirit, family ha na-anwụ anwụ na-ata ata, a na-egbu, ha bịaba bụrụ their problem comes. We will tell you your problem, but in this land Amadioha here rules. Any other thing sufferness na-eche gị. Any other thing in this land afụfụ na-eche gị. Ịdịba afụfụ nsọ ala, the protocol. Failing to do so, afụfụ na-eche gị. Ụmụ gị nke aka ya amụkwa amụọ, because ọ wụ spam aka ha gbaje. Ọ ga-adịrị na mma ụmụ ibe ebe ọ bụrụ na ndị nsọ ala bụ ndị ọdịnala Igbo. Ọ ga-adịrị na mma na Eke, dịrị na mma na Orie, dịrị na mma na Afọ, dịrị na mma na Nkwọ. Ka anyị je mee na ihe ọzọ ihe anyị na-eme ka nkụ. Akwụkwọ ntọala anyị ka na-ede, that is everywhere juru eju. Nwanne enwe afụghị ụzọ. In fact, pụọ biko m je mee ihe ọzọ biko ka ọ dịba na leta.